onye na-emeze atụrụ m onye na-emeze onye jụrụ gị onye na-emeze rara jụrụ onye na-emeze Have you seen what the Lord has done? It is so marvelous in our sight. Dr. May, happy birthday to you. Then as we celebrate your 40th birthday today, I will sing the songs of praise. Commissioner for Justice, Attorney General, Yakachine Kemyeregi, Guruji, Iye Madonna Pui Mere, Kana Mandi Rogana, Iye Papa na Pugi Mere, Kanachindi Rogora, Yakachine Kenam. It is a double celebration today. Yakam Jisiwa, Omunye Nemeze, Omugi Madu Nebe. Onye na-emeze onye na-emeze onye si onye na-emeze. Happy birthday my brother, many more years uruji n'elu ụwa onye na-emeze ọkpụkpọ mmadụ isi bi n'ije ọbụghị mmadụ na-emeze ịma mmadụ isi bi n'ụwa. Never forget ọ ga-adị mgbe ọzọ ihe juru m ọnụ na mụbụla mbụ ga-akọrịrị ụbọchị okwu meghebenu na ọkakwa abịa n'iru eru ebe ahụ ma ọbụla mbụ ga-aka akụkọ ewu ka ọ dịbazie my brother. Happy birthday Dr. Ben.